Tinubu Bola Ahmed of the APC, having satisfied the requirements of the law, is hereby declared the winner and is returned elected. Ndewo oge nyoma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwata bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Ndị ọrụ INEC emeela ka ọha na eze mara na ha emechala mgbakọ na mwepụ n'ihe gbasara ntuliaka nke emere n'obodo Naijiria n'ụbọchị Satọde gara aga, wee kwuo sị na onye meriri ya bụ ihe ntuliaka n'ihe gbasara ọkwa ọchịchị onye isi ala Naijiria bụ Maazị Bola Ahmed Tinubu. Ha mere nke a n'ụlọ ọrụ Collection Center ha nke dị n'Abuja n'ụzọ ụtụtụ taa bụ Wednesday mkpụrụ ụbọchị nke mbụ n'ime ọnwa Maachị n'afọ 2023 bụ Wednesday 1st March 2023. Dịka ha siri kwuo, ha sị na Bola Ahmed bụ onye ji ọkọlọtọ ndị otu ndọrọndọrọ ọchịchị All Progressive Congress APC na aha nkenke wee zọọ ya bụ ọkwa ọchịchị nwetara ọnụọgụgụ vootu nde 8,700,000, ebe onye sotere ya bụ Maazị Atiku Abubakar bụ onye ji ọkọlọtọ ndị otu ndọrọndọrọ ọchịchị People's Democratic Party PDP na aha nkenke wee zọọ ya bụ ọkwa nwetara ọnụọgụgụ vootu dị nde 6,990,000, ebe onye ha sị na ọ bụ onye nke atọ bụ Maazị Peter Obi onye ji ọkọlọtọ ndị otu ndọrọndọrọ ọchịchị Labour Party LP na aha nkenke nwetara ọnụọgụgụ vootu nde 6,100,000. Nke a butere nkwumuche onye dị iche iche n'efere mba ụwa, dịka ụfọdụ ndị mmadụ na-ekele ma na-ajakwanụ Maazị Jagaban ike n'ihi mmeri nke o meriri, ebe ọtụtụ ụmụ Naijiria ndị ọzọ na-epe ma na-egosi ihe mwute ebe ha na-ajụ ndị ọrụ INEC wee sị, onye unu kpọrọ dịka onye meriri na ya bụ ihe emume ntuliaka, ebe ka unu si wee bute ọnụọgụgụ vootu niile a unu bunyere ya nke unu ji wee kpọọ ya onye mmeri? Asịla na Solex si kama lere onyonyo ya. The election was contested. The candidates received the following votes. Imumolen Irene Christopher of A Party, 61,014. Al-Mustafa Hamza of the AA Party, 14,542. Shore Omoyele Stephen of the AAC, 14,608 votes. Sani Yabadi Yusuf of the ADP, 43,924. Kachiku Dumebi of the ADC, 81,919. Tinubu Bola Ahmed of the APC, 8,794,726. Umiadi Peter Nana Chikudi of Abga, 61,966. Oge Princess Chichi of the APM, 25,961. Nadi Charles Osita of APP, 12,839. Adenuga Sunday Oluwafemi of the Boot Party BP, 16,156. Obi Peter Gregory of the LP, 6,101,533. Musa Mohammed Rabiu Kwankwaso of the NNPP, 1,496,687. Osake Felix Johnson of the NRM, 24,869. Abubakar Atiku of the PDP, 6,984,520.
Tinubu Bola Ahmed of the APC, having satisfied the requirements of the law, is hereby declared the winner and is returned elected. ọkwa ịhụla ya bụ ihe onyonyo onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m teere anyị ebumnuche gị etu isi hụ ya bụ ihe nke na-eme ugbu a n'ọkwa kọmentị ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị na-eso ebere anyị esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ihu ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụma. Igbo ndị nwe m, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma ise. Ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.